ka ụmụ nwata isi na-awa ma ọ bụ arụ ọkụ na-eme abịa kpọta ya ebe a na-edu ya anya wee ruo mgbe akwụkwọ ga-agbasa naba. Nke a bụ ebe a na-agụ akwụkwọ. Emeghe ya kịta ị ga-afụ akwụkwọ edebegasịrị ebe a. Ụmụ akwụkwọ ga-anọkwa ebe a na-agụ akwụkwọ. Nke a bụ ebe ndị nkụzi na-anọ. Ife anyị ji wee dekọta ya na ebe a na-agụ akwụkwọ ọnụ bụ maka mkpọtụ. Ịma na achọrọ mkpọtụ ebe a na-agụ akwụkwọ. Ịghọtago ya ka anyị ji wee debie ka o wee didebe ebe ndị nkụzi na-anọ ka fa wee gba mbọ wee fụ na mkpọtụ adịrị ebe a na-agụ akwụkwọ. Nke a bụ ebe ndị nkụzi na-anọ. Nke a bụkazizi ọnụ ụlọ akwụkwọ, ndị ụlọ akwụkwọ. Nke anụnwa bụ ebe ndị nkụzi na-anọ eribe nri. Ife dị ka na-ejebe ezumike. Kama fa ga-anọ ebe ndị nkụzi na-agbapụ wee rie nri, fa bịa ebe a were ebe a rie nri nwụọ nke ọbụla fa chọrọ ịṅụ anụ. Ndị ọzọ niile abụgasị niile ụmụ akwụkwọ na-anọ. Ghọtago? Emekọchazie dozie gasị ite niile dozie aka gị nwụta ike sikwa ya haziga dịka onye nlekọta anya. Ghọtago? Nsogbu agụrụ mgba. Gosigasị wee sị gị na nke anụnwa bụ ebe ndị nkụzi na-anọ. Ịghọtago? Chetakwa nke anụnwa wee bụrụ ebe fa ga-anọ na-eli nri. Ife dị ka ejebe ezumike. Kama fa ga-anọ ebe fa na-anọ wee na-eli nke eje ebe elu na ya idoziri ebe a maka ili nri. Nke anụnwa bụ ebe a na-agụ akwụkwọ. Ilu ife menụ bụ na o mesịa kịta dịka onye nlekọta ị ga-abịa dechasị afa ncha niile emechazi ị na-anya nkịta ịfụ na anyị telie nzu ọfụ. Ọkwanye ya mere njikịta atụrụ gị aka n'ife menụ ma imekọrọcha ije chọọ ife wee degasị afa ncha niile maka onye n'ọnụ ụzọ ya ka onye ọbụla ma nke bụ nke ofu. Achọrọ m ịbaba kịta emechaa wetu obi mụ na gị ga-arụ ụlọ. Nke ọzọ wee bụrụ na ịmalụgo na ife dị na akwụkwọ ọnụnwa anyị na-eme. Enwere ike nwee nne na nna nwere ike ịbịa nye gị kịta ife dị ka ife onyinye bụ ego maọbụ ife ndị ọzọ si ka i were wee gbaa mbọ wee fụ na nwa ya na-agafe n'ule na ọ na-emebe ọfụma na ọ na-eme akụzieli ọghọta. Ịnali ego debe. Ịghọtago? Ịnali ego debe. Nke a abụrụkwa nke ụgwọ akwụkwọ o. Ịnali ego idobe. Ịma na mgbe anyị na-agụ na ọ dịrị otu a mana ifugo n'ife ụbọchị nyezi na ndị ọgbara ọfụ nkịta na ndị nne na nna na-ewerekwa ego dị aṅa wetara ndị nkụzi ịdị ịnali ife debe. Ụmụ ife niile a bụ ife a na-elite ife nlite na ife dị n'ụwa anụnwa bụ aka nri gwa aka ekpe gwa aka nri o wee na-ada. Ịghọtago? Ngwa nne nne m ife njisikwa ka mkpọba gị na mgbede a bụ ama m n'otu abụ Satọde na ị ga na-ezu ike n'ọnụ ụlọ. N'ịka nọ n'ụlọ akwụkwọ tata bụkwa Satọde. Chekwa unu gụlido na-agụkwa ụma na Satọde. Mba o kwesịrị otu anụnwa taa bụ Satọde. Inyela onwe gị aka
n'olubeghị lụtụkwana ụmụ obere ọrụ ezinụlọ ụmụazị na onwe ha isi ha achịkọtakwuo n'ọnụnụ isi ha achịkọtakwuo ọnụ zuo ke ya a na-agụzi ka agụwa ụbụrụ a na-agụ ka isi gbarie mmadụ unu chọrọ nnọọ unu gụgide nnọọ ka unu kwuruo ka Chinua Achebe nke Ogidi ọkwa ya Chinua Achebe nke Ogidi ma ọ bụ kedifa nwoke Chikobi ma ọ bụ Philip eme agwali nke Ọnịcha ndị na-agụ n'ike onye ka unu ji wee nọrọ n'ụlọ akwụkwọ mana Satọde Chekere ka m gwagodi gị ihe m na-agwalụ gị biko ka m gwagodi gị ihe m ji maka ya wee kpọọ Chidimma nwa m asị m ka m jụọ unu na-eme izu ụka gara aga o mekwara ọfụma na ọ bụ klaasị n'isi Chukwu ekwekwana na ada nwaanyị bụrụ klaasị n'isi mba kedu ọnụ a ga-eji ekwu nka ifela ama mmekpọkwa m anya biko gee ntị mba na ife nchọ ka imeelụ m achọrọ m ka amala otu a ga-esi nye ifuru na akwụkwọ unu na-ese ife nchọ bụ ka ịma ka ị ga-esi wee mie ka Chidimma gbaa onye nke ịbụa gbam ya bụ onye nke ịbụa ọ ga-abụ mgbe unu ga-esi n'esizi n'akwụkwọ nke Ikpeta Maazụ ọ bụ onye nke mbụ akara ime ife a na-eme gịnị kedu ife ịghọtara na ife ị ga-eme chelu n'onwe ka esi eme ihe a chee n'onwe ka esi eme ihe ị ga-emelụ m kịta wetalụ m akara ụba ego gị akara ụlọ akụ gị weta m ya ka m dọkpụnyelu gị ego ebe a ka imelụ m ife nchọ ka imelụ m ikwusi n'okwu otu a ka ego a na-akọwalụ gị ife ha bụrụ ife fiara arụ a na-emeli ya emeli achọrọ m ka e were nwa nwaanyị bụrụ ife ndị ya na ya na-agụ akwụkwọ ga-eji wee na-ekwu ịmakwa onye mụrụ ya ịmakwa nwa onye ọbụ makwa na iso n'ife a na-eme biko otu a nsi gwa gị iluo zitelu m akara ụba ego gị ka m dọgbunye ego rapụta ya ka o nwere ihe ndị ọzọ chọrọ gị nne m ka ezi nke iri bido chọọ ọ gwara m na nne gị akpapụtabeghị ya nne m enyebeghịkwa m ihe ahụ ka ezi ihe ọbụzi nne m enyebeghị m ego ama m ihe m mere nne m ọ bụkwa na nna m enyebeghị ego nna m enyeghị ya ego ojidi ya mana ụdị ana eziokwu ka ọ bụrụ na ọsọsọ m nwa bịa ego afọ nne m achọrọ ezigbo obi adịghị m mma ha ụkwa ka obi taa nne gị mmiri ka ezi ka o si emejọ ọ gazi akwụkwọ mba pụtawa ọ bụrụ ma nne m obi atara nne m ka ezi ihe ọbụzi kama nye nne m chọrọ bụ ka m gụọ akwụkwọ ọ chọrọ ka m gụọ akwụkwọ jiri aka m lee ya bụ ure ma mee ọfụma na ya tupu onye m ihe ọbụla mmegbu nye onwe m na m agbabeghị mbọ agbagonu m mbọ ka ike dị m ihe nne m na-eme m adịghị m mma ezigbote obi adịghị m mma mgbe obi dịkwa gị mma ọ dị ka nne gị amazi ihe ekwe na-akụ ọkwa ya na-ekwe akụgharịkwa ihe a na-emezikwa ugbu a itinye iwere o tinyekwu ọmakwu ihe ọ ya ewere biko gbaa ya ezigbo ọgwụ ka ọ gbapụta ihe ya kekwe n'isi m mee nwaanyị a kwechisi ju na ya nyere m ego a gbakwa ya ezigbo ọgwụ gwa ya na mụnwa nne m anyewokwe m awụnyegokwe m nke ma obere oge na aha m atụọ ịmarọ emegokwe m gị nwa abakwuo nne m atinyegoro m ihe a nwere ya jee tinye ebe a obere oge na aha m agba ngwa n'ezie n'ihe nne m na-eme m ezigbo ọyị m nwaanyị emego nke ya nafere ya kunu hapụzie n'ụsọ m mba unu niile gawazie mahadum sọsọ m nwa anọdụzie mba ihe ị chọrọ n'ọwụ gbaa ya ezigbo ọgwụ ka ọ kpapụta ihe a o nwezikwa ihe ọzọ ịnọkwa na-ajụ oyi ihe agafekwa gị chọọchị gbaa ezigbo mbọ nne obi adịghị m mma obi dị gị mma gwa ya na ihe a na-alụzi n'ogbo onye ya onwekwa ihe ya na onwekwa ebe o ji azụ ego onwekwa nne biko bịa dupu m ka m nawa abịa tupu unu niile abaa mahadum naanị m anọrọ ihe nne m na-eme ọ dị mma ihe eme gbaa ya ezigbo ọgwụ ka o wepụta ihe onwe ga-enweta gị ịgbawa agụkwu obere okwu niile apụta ọsụsọ m nwa nọrọ ọ na-adị mma biko bịa tupu m ka m nawa ihe nne m na-eme m adịghị m mma ọ dịghị m onye isi daalụrụ niile afọ m ka unu si
ọrụ si na-aga nnọọ ebe niile n'ike m ị na-agbalịsikwa ike jisi ike rinne nne m ha ga na-agbanụ mbọ ka nka n'iru wee dị ọga m zitere m nnọọ n'ife ọ sị ka m wetara gị ego gị nzi ihe mee bụ na akọwatakwala m ya otu unu si jide ọrụ n'aka etu isi wee na-alụgasị efe ụfọdụ nkọwachala ya wee sị mba m weta nka ka e wee kwado gị n'ife ị na-eme gị 1,000,000 naira 300,000 naira gbam amarakwa m ife m ga-ekwu ụkwa n'ihe dị n'ebe a ọ gịnị bụ ife nka biko ha nne m ekene dịrị unu ekene dịrị unu daalụ si a na-ekenelụ m ha nne arịzi unu kenelụ m nna anyị ugwu si a na ozi o ziri gị nwa bụ anwụrụ ọkụ na origokwa anyị nwee n'iru aka ịnụkwanụ biko ha nkwado ka anyị na-akwado ife a na-eme kene dịrị unu ọ bụrụkwanụ na ndị ọzọ na-eme ka unu anyị ejega ejewalụ kemgbe anyị ejega alụcha nke alụkwanye ọzọ mana nsogbu adịrọ ihe merenụ bụ biko Chidimma nwa nwaanyị ya elukwalụ m ya anya biko nsogbu adịrọ ọ bụrụ maka nwa gị nwaanyị chefuo ya hapụzie ya n'aka m ịma na ife dịkwa n'ụwa anụnwa bụ aka nyikwa aka ebe aka ebe kwa aka nri na-adaba nsogbu adịrọ hapụziere m ife niile daalụ nne kedu ekwentị ị na-apị ire? Ọ nke nne m. Ị na-apị ekwentị ebe kwesịrị ị na-agwa akwa nkịta ọkụ ya? Ịgụ akwụkwọ nne enyi m nwaanyị kwuru ịgụ akwụkwọ bara uru ndị gụrụ agụ ka ọrụ ha nwetara chesị ka m dagbuo onwe m n'afọ ka m pịa ụra n'ekwentị ka m mụta saza ekwentị ka m na-akpọ nna m ebe ọ nọ hapụ m aka chesị ka m dagbuo onwe m n'afọ maka m na-agụ akwụkwọ Ife ọ na-agụkwa gị ọkwa nke nwa ka ọ na-agụkwa ọkụkọ gị enwe ebe kwesịrị eme kịta wee ịrapụ ekwentị kịta ibu anya ime ji wepụta akwụkwọ gị gụba kịta rapụ ekwentị a kịta jee gụọkwa akwụkwọ gị ka nchekwagoro mmanya gị ka nchekwagoro mmanya si na ị na-apị ekwentị ka ọ na-alụ ya ekwentị a mmecha mma nke ga-agụ ka m si ọchịkwa mme ahụ ya ọka na-apịa mme agwụ ya ọka na-apịa gaa gwụ ya ịmana m ama nne agwara m gị mbanụ mmanụ ya akpọrọ n'anya okwu n'Abuja ndị niile nwu na akwụkwọ akpọrọ anyị okwu n'Abuja ọ bịa bụrụ mbọsị na anyị ga-eme mbọsị enwekwara emume fugonien nya na ife menụ bụ na ịkwado emume omenala anyị ga-eme n'ụlọ akwụkwọ ịgba mbọ iwe fụ na ife niile gara ọfụma ma ekwuo ma ejiji gba mbọ wee fụ na ife niile gara ọfụma ịghọtago ị nwere nsogbu anya m ga-ejezucha ebe niile mana o nwere ife m chọrọ ịjụ kedu maka ndị asụsụ ndị ọzọ ha ejikọba ejiji ha dịka ị na-ajụkwa ajụ ozigbo gbakwa egwu unu akwụkwọ anyị makwa na enwekwara ma ndị na-abụrọ ndị Naịjirịa ma ndị Hausa ma ndị Yoruba ma ndị Ijọ ma ndị Ishekiri ma ndị fancha niile ma ndị Kalaba ndị ọbụla ji ejiji fa ndị na-abụrọ ndị Naịjirịa na-agụkwa n'ụlọ akwụkwọ anyị fabịa ndị ọbụla eji ejiji fa wee nye anyị omenala fa mba ọbụla nwere na omenala fenye anyị omenala fa mma agba mbọ wee fụ na edobere m ego ga-ezu si ezigbo nri nyegasị ndị nne na nna na ndị ọbịa ga-abịagasị mbọsị ya onye ọbụla ebijuo afọ
ịghọtago mekwa na aga m akpọkwa onye onyonyo kwa gwara m gị a ga-akpọ onye onyonyo ka fasa ife niile maka aga m ekirikwa efu na ife niile gara ọfụma ya anya saa gị ịghọtago ijere nnọọ ije nke ọma ọ dị mma nne Nyoto biko. Maka. Nupim lang. Gono ya. Choka me nupim. Chikansu. Udo adọkwa. Mami udo adịrọ. Onye nchọka mụ na gị kpa. Kezi ihe mere. Onye ka iji chọọ ịbụ nwanne gị nwaanyị? O kwesịrị ibinye ọtọ mụ na gị kwesịrị ịkpa nkata bara uru. Ngwanụ. Ka ihe mere. Mami. Ọkwa ime enyi nwaanyị ahụ anaghị achọtakara n'ahụ. Enyi gị nwaanyị. Ka enyi gị nwaanyị nke ọ bụziri na. Ama m ya na. Onwe ife mere. Nnukwu ya nsi ime ya. Mami. Ọbịa n'uju ga-aba mahadum na Jenụwarị a na-abịa. Ikene dịrị Chukwu. Ọbịa n'uju. Nke a gosiri na nwata na-agụ n'akwụkwọ ya na-ahụ. Nwata gụrụ akwụkwọ ya wee nwee ike gabega n'ule. Ọbịa n'uju. Agwa m gị ka enwere na nwerizi mụ akwa. Ị na-asị gị nke ọgụ nwunye ọgụ na-agụ ka onye nna ya wetara ụlọ akwụkwọ bara o ji tinye ego ji maka azụ wee banye mahadum. Chineke mee jide nke m ju inye m ya. Nna anyị nyere ka ọrụ onwe ya aka kọpụrụ onwe ya aka. Nna anyị nyere ego ka o je mee aka azụ mee sọbịasta. Nchọ ka m nye gị ego ka ije mee aka azụ bịarụ ka ị bụrụ ya bụ ego. Ihe m chọrọ ịgwa Chikamso bịakwa gị gụọ akwụkwọ. Ego gwa akwụkwọ nwee ekwe ebe eji amso eche ego ịgụ akwụkwọ. Ị na-arụ ihe m na-eme? Ama m na nna m nye gị ego ahụ iju inye m ya. Ọya ikwu ngwa bịa m were ya bụ ego. Bịa were ego. Sista Chikamso, ịchọ ịba mahadum gaa gụọ akwụkwọ ọfụma. Ị gbatara ya. Ka onye gwa gị tinye ọnụ n'okwu a, achọghị m ịnụ pim n'ọnụ gị ahụ ọzọ nwere aka pịpụ gị ya. Onwe ihe na-eme gị n'isi Chikamso? Afọ n'olu. Ihe na-eme adị mma, ịgụ tinye m ego ka nsoro ibe m ihe a na-eme. Bịanụ tie nye ihe m. Ego m ego ama m na nna m nye gị ya. Bịanụ were ego. Bịa were ego. Nna m nyere bịa were ego. Jee gụọ akwụkwọ gị Chikamso. Ịgụ akwụkwọ wee nwee ike ịgabiga n'ule. Mmechi ụlọ bara ụlọ je wetara nke moto ka ndị ebe ị chọrọ ịga. Nna m nyere gị ego ihe ndị m ego ahụ. Ọsọ ọzọ na-ekwu nwa n'onwe gị tinye ọnụ ya na ihe ime ya abụ na aka nwa biko ka m nye ya ego ka o jee mee nsọ bịa bịa na were ya bụ ego bịa were dị ego bịa were ego. Mgbe anyị ekele gị n'ụtụtụ maka ihe na-emere anyị imere ka anyị bịa ebe a n'udo na nwa Chineke anyị na-ekele gị si n'ime na Jehova anyị na-ewere ihe a na-eme taa na-etinye gị n'aka na ị ga-ewere ọnọdụ n'aha Jizọs.
ọnụ na-emezire mkpọtụ unu ekwere m unu na tata na onye ọbụla ga na-enwe aṅụrị. Igbo kwenu anyị ga na-eme ka omenala Igbo wee na-aga n'iru. Anyị gakwa na-emekwanụ ka asụsụ Igbo na-aga n'iru. Biko na ụmụ m jisi n'ike egwuregwu ọbụla unu na-egwu, jisi n'ike na-egwu ya n'ọdịnala Igbo. Asụsụ ọbụla unu na-asụ na ya ka Igbo wee na-eme gịnị wee na-eto n'obodo. Ụmụaka nwekwa na-eme
Ugana ememe na ụmụ ọma na skuul n'ụlọ akwụkwọ anyị ụmụ ọma na-eme ife dị mma a na-abụkwa aka ebe a bido nọ aka na-ahụ aka na iwe ochie ọzọ iwe kọfị iwe ndị Igbo ya na ndị nọ ya iwe na ndị nọ ya yes the only way with two words it is authority Igbo trouble and I put my head down put your hands together and I put my head down yes hey Ijele ona boka ona boka hey onye yo bana mo ba yo ona kupa be su di paneme ona kupa be di paneme awu ni do ba ni na dai e ka le bari paneme ana kupa ke ba bu ko do na kuna ka hey biko onye ọbụla kụba aka kụba n'aka ọnụ pụrụ na egwu ahụ akịta bụ nnukwute egwu ọdịnala Igbo egwu eji mara Igbo niile nke a gosiri na ụmụaka anyị mana Igbo na-eme gịnị Igbo dị n'obodo a ya mere anyị ka ya abanye na agba nke ọzọ mana agba nke ọzọ anyị ga-abanye anyị ga-eme ka ụnụ marụ ka esi eme ife n'ala Igbo enwere akụkọ a na-akụrụ anyị oge anyị bụ ụmụaka gbasara onye a na-akpọ Chidi Ikenna Amogu ọmụ nwa afọ Ogidi na obodo a na-akpọ Anambra steeti ka ngwanụ nke bụ eziokwu nwoke a bụ ezigbo mmadụ o si na nwata wee mụta ka esi asụ Igbo o sikwe na nwata wee na-eme ka asụsụ Igbo ka o nwee ike na-eto eto n'obodo anyị ya merụ aka anụ a ka o ji wee na-eto o wee ruo ụbọchị taa o wee wepụta ife onyonyo wepụta akwụkwọ ederede wepụta ife omenala Igbo dị iche iche na n'obodo anyị a afọ a na-akpọ ya kịta abụrụzikwa Chidi Ikenna Amogu ife eji mara ya kịta bụ Igbo amaka mgbakpọ ya Igbo amaka na mgbakọrọ na Igbo amaka aka ụnụ ga na-aga n'iru udo dịrị ụlọ akwa gị nke a iche dị ka anya bụ ihe ruo elu gbagara ka ndị mahadum nne ịmụta gị ka nna bịa ugbu a ka m bịa gwa gị na apụwagoke mahadum obi dị m nnọọ aṅụrị n'ihe ọma nke a mere gị nekwe na ọyị mụ nsogbu adịrọ ka m gacha ebe m na-aga laghachi mgbe m ga-ejuru ụlọ m ga-acha nne m ọkụ n'ike hụ na o nyere m ego ahụ aga m achị ya ọkụ n'ike hụ na o nyere m ego ahụ ya bụzi sọ m ewu niile gacha mahadum nneke m anọdụzi ọ dịkwa mmadụ ịmadị ihe m nchọrọ iji buru ụzọ jere ebe ahụ ka mmanụ ka obodo dị mazie ka esi ahazie ebe ọwa ịbatazie ka ọ iwe na na-egosizi gị mba ọzọ mkparị ka ị na-achọzi ịkparị mkparị ka ị na-achọzi ịkparị ezi ọyị m ka ị hụrụ mba nna agba gị aka nkata laịt ịkọmatụkwana akpọmatụ anyị na-ahụzi ya n'anya etu ya bụkwa nke ifiche na nsogbu adịrọ ebe ị na-achọzi m akwụkwọ ka m na-apụ ka anyị gawazie kama mgbe m jechere lata mụ na nne m gara nsogbu adịrọ kpochakwa ya ezigbo ọgwụ maka gịnị adịrọ mana afọ onye ọbụla nne ihe nke a ka nke gị gbakwa ka anyị ncha nọzi ebe
oge na-agwa onye nkụzi chi anụ m oge na-agwa ya maka ihe ọ ga-emenwuru gị ya ị ga-emenwuru gị ya na-enwe ife ọzọ nọ ị ga-emenwuru gị ya ogwegokwa oge ọ gbatụtara m obele mana akụzi ngo gị na-apụta wesizie ka m bịapụtezie gị mmenyere gị anụ 080718254. ife nji wee sị gị bịa ime otu amụna gị si wee kwu n'ụlọ akwụkwọ n'ụbọchị ya ife nji wee sị gị bịa bụ otu ihe bịa na be m ka mụ na gị jiri nwayọọ wee kpakene ka mmalụ otu isi wee chọọ isi wee menye bụ ife nsogbu adịrọ ma ịma na ife amụ na ịkpa nke bụ eziokwu bụ na ife m ga-emeri gị ebe a erika nke izizi bụ na m na-agbagode mbọ ka m mee ka ọ na-edete ife ọfụma ọ na-ede ife nyere ya aka o dee ya ọfụma eluzo n'oge a ga-enye ule nyekwere ya aka onene ya ọfụma ọ ga-abụ na a na-ebufe mmadụ n'ụlọ akwụkwọ ebufekwu ya nwa iji okwu eziokwu m niile ọ na-ama mma mmadụ chọrọ ime ihe ya mee ya na onye isi kpakọrọ ọnụ ọfụma onye na-aghọta ihe dịka o si aghọta ọ bụrụ onye ala anụ nwa onye nkụzi n'ụlọ akwụkwọ unu amamife ọ kpọrọ onwe Chinwe ka ọ gịnị nnukwu nwaanyị na-akọwatala ihe ọ ga-emelụ m kama ọ ga-aghọta m na-akụnye akụnye ọ na-akụpụ akụpụ na-akụnye akụnye ọ na-akụpụ akụ na-emebi isi pakapaka mgbe ị ga-akwụsị okwu nsị ya mba na onye a dịka onye na-aghọta ka m si eje otu ikwu ya kịta obi adịgo m mma maka na ife gbasara Chidimma nwa m ahụ ejiro m ya akpali amụ chaa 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 kekwa n'otu a ga-esi menya bụ ife otu a kịta Chidimma ka nọ na klaasị Chinwe ọ ga-keke ya fesi wee afụtakwana m ya ka nsogbu ọ dị ebe anwa ọ n'aka gị ka ọ dị ọ bụrụ na ịgba mbọ fụ na ebufete Chidimma na klaasị nke m ịma na ife niile amụ na ịkpa kịta ọ dịrị anyị mfe ime otu anwa ka ọma mma ọkụ ya ọba iji okwu ịkụkwakwa m ya ọzọ iji okwu ịma ife m ga-eme rapụrụ m okwu mbịa kịta m ga-akpọ onye na-elekọta ụlọ akwụkwọ anya gị anya were nwa m Chidimma tinye na klaasị na ma laikụrụ ka Chinwe si emesi onwe ọ ihe m ga-eme nwa abụ ya o wee bido kwadebe m arụ ma o febe m isi kpakam akpọọ m onye nwe ụlọ akwụkwọ ịmarakwala onye gị na ya na-ekwu ịmara onye gị na ya na-eme ihe akpọọ m onye nwe ụlọ akwụkwọ ewelu Chidimma nwa m tinye na klaasị ozugbo onye bụ na ife niile adịzigo mma mata bụ ihe ezigbo mmadụ onye gị na ya na-emekọ ezigbo mmadụ onye gị na ya na-ekwu okwu obi adịgo m mma ịmanye ị ga-emelụ m ihe ị ga-emelụ m ọ bụ eme iwere akara depụtara m akara ego gị ụba ego gị iwere ife depụta m akara ụba ego gị idepụtara m ya ka m kwụnye gị $20 ndọgbunyere gị ebe a anyị bidogodo otu a $20 na nke mụnwa ndepụtara gị akara ụba ego m aka obere ife nụ nke ị na-ekwu bụ obere ife ndọgbunyere gị anyị ebidogodo onye bụ ife a na-eme emesigodi enwe ife ọzọ a na-emezi nsogbu adịrọ nụnụ ozugbo onye gị akịta ka ọ bụ emesịa nsogbu adịrọ mmemme gị ya mmemme ọbụ na nji ife njede n'ihi ozugbo ihe menụ dogodo ihe m ga-eme kịta bụ ka nje nnọọ weta gị $5,000 ka ị wee gbaa ụgbọala nabago $5,000
Hey, what about I get you, man? Nos vemos ya en el chota mo. Nwa onye chọrọ gị. Kama nwa nwanne m nwaanyị bịara ebe a ụnyaahụ. Echefuru m ịgwa gị. Ọ bịara. Ọ sị na nne ekwe enye ego o eji sọbi aka n'ụlọ ahụ. Sọbi aka n'ụlọ. Mami atụkwa nne ya gịnị? Nne si na onye ha enye. Mana mụ na-akwado bụ onye na ọ ya na-eme eme. Ị na-akwado ka enye ya? Ọ ya na-emezi kịta. Mba, mụ akwado ka enye ya. Ọ dị adị mma ịsọbi aka were abalị n'ụlọ akwụkwọ amahadum. Onye na nwatakịrị ọ ya amụ ya na-akọ n'ụlọ akwụkwọ. Ebe nne ya bụ ka mụ afọ. Atụmatụ dị mma dị ahụ. Esi ekwuzi ona. Maka na ọ dị adị mma nwatakịrị ya ba mahadum eje nyewe nsọpi aka ka nwatakịrị banye mahadum ma ọ nyewe ndị isi ụlọ akwụkwọ nsọpi aka ka banye mahadum. Ọ dị adị mma nwatakịrị afọ ụdị ọ na-eme eri o nwere ya na-akụzi ọ ga-amụta. Ya na-emezi nkịta ihe ahụ ihe a na-eme kịta. Mgbe ahụ a na-awụ onye n'akwụkwọ enye ya ihe o detere n'akwụkwọ kịta ndị nọ n'isi na-egorocha ihe niile goro nke ụmụ nwaanyị wee mere ya wee akwụkwọ nọ mgbe mma anaghị bụ ụmụ nkịta isi na ihe ụmụ anyị tolitere ọ ebe agụtara n'akwụkwọ ka eju ebe a mahadum anụrọ m na nke iji enye nsọbi aka ka ebanye mahadum mụ anọ na nke afọ biko ka ihe ghara ibutere anyị nsogbu ka ndị a na-esi ka ndị ụlọ nke ya elekwa n'ọkụ n'afọ n'ihe efute m na-abịa ịgwa m na nwa nwanne gị nwaanyị na ịchọ ka enye ya nsọbi aka ọ eju ebanye mahadum ụmụ nwaanyị kịta ihe butere m ya na-akwụkwọ m akụkọ nsọbi tikwa nsọbi asịrị onye nnekọta ife ịma na maka Chidimma nwa m ka m ji wee bịa ife gbasara Chidimma nwa m ọ dị m mkpa ime ife nji n'aka wee bịa bụ Chidimma nwa m achọrọ m ọ bụrụ na unu lesi ure achọrọ m ka ọ gba onye nke abụọ maọbụ na nnụ na ọ gbara onye nke ịtọ maọbụ emekatasị n'oburu ụlọ akwụkwọ n'isi ndị otu ya wee pụtazi amụbịa m ife m chọrọ bụ ọ bụrụ na enesi ụlọ akwụkwọ a Chidimma nwa m ga-agba onye nke mbụ na mbụ o nwere onye ga-akwụ ya n'iru o nwezie ka o si jọba njọ nwezie ka o si sibe ike amaka ajọ ya bụrụ onye nke abụọ ịghọtara ife m na-ekwu otu a ka nsisi ka emee ya ka nsisi ka mbịa kọrọ mba esi na-ekwu mba amarụkwa gị n'ụdị ya dịka esi bịa ka m gwa gị ọ bụrụ ndị nne na nna ka ọ dịrị ịbịa n'ụlọ akwụkwọ ebe nwa ha na-agụ akwụkwọ na-atụrụ ndị nkụzi aka etu ụmụazị esi wee ebe ha ya anọ ma ha lelecha ma ọ bụ ihe ha ya agbata mba nwa gị gụọ akwụkwọ ọfụma ịghọta ọgwụ akwụkwọ ọfụma onye si gị onye nlekọta ịghọtara ebe si wee na-abata ọ bịakwuzi dukwuzie m ka ịghọtara okwu onye gị na ya na-abọ n'ezi ka m jikere gị oche a ịka nọ dịka onye nlekọta ụlọ akwụkwọ ọ ka dị gị mma ọ dịrọkwa nke ọ dị gị mma oche anyị nọ dịka onye nlekọta n'ụlọ akwụkwọ a ọ ka baalụ gị uru ọ bụrụ na ọ baalụ gị uru chee echiche onye nkụzi nke a na-akpọ Chinwe m na-agwa ya okwu ọ na-efe isi kpakam mana ọ mara na a na-enwe obodo enwe ọ bụrụkwuo ngenwa ka ị na-achọ ka m chetalụ gị na-ego di m ka eji wee see uli niile dị n'ụlọ akwụkwọ ebe niile na-egoli ma ebe ị nọ ebe niile na-amacha sọ mma ka ọ ngalaba ebe ndị nkụzi ndị ọzọ na-anọkwa aka lụpụrụ ọfụ ọkwa na mba ofesi ka di m si wee zite ego na-adọwunye n'ụlọ akwụkwọ a na-alụ ego di m na-ekwu okwu ya bụ ọ bụrụ na ife nkwulu adọrọ gị mma na ị chọrọkwa n'ime ka m si wee kwu nne
onwekwana ihe mụ na gị na-ebe eme ka nje fụ onye bụ nya bụ onye nwụ na akwụkwọ ọ dị ka ọ ka ngwụtara onye nwekwara ụmụ anaghị ewe iwe onye nwere ụmụ anaghị ewe iwe ka esikola adịghị matụ asụsụ ya mmụọ ka etinye ụlọ nna onye ka ji eme ụmụazị onye na-alọta mgbe nsogbu ada na-elebara ya anya ị kwesịrị ka ị ma na ndị otu anyị ka unu ji eko maka ọrụ unu ka anyị ji unu na-eme na ahụ amazi m ebe nye na ama mma a na-enwe obodo ụgwọ akwụkwọ n'oge a na-enwe obodo enwe ị na-aghọta ife m na-ekwu maka na o nwere isi ka isi ifugo ya ifugo kịta ka ịkụbanyebegoro ọfụma n'ife nji maka ya wee bịa okwu ga-abanyebego otu a ka o si abụ ndị na-emekọ ife mụ na ndị mmanya ghọtara ife m chọrọ ime ọ daba nsogbu adịrị ife meli anụ bụ na ife a bụ akwụkwọ were akara ekwentị m ka ị zitere m akara ụba ego gị ụlọ akụ gị ka nkwụbanyere gị ego ngwụnyere gị obere ka ị yọrịba nsogbu ana ịghọtago so nwanne m ife dịkwa m mkpa si bidokwa m Chidimma anya nwere nsogbu adịrọ ngwa jisiri ike na nne m kpazi onwekwa ihe ọzọ mụ na ya kpara anyị akpatigo ajụgokwana m ya gwakwana ihe m na-agwa ya ihe ọ na-asakwa m ihe ọ na-asakwa sị na o nweghị ike itinye m okwu mkpụrụ ego ihe gbasara akwụkwọ gị ahụ gị jee gụwa akwụkwọ na gị jee gụwa nna ahụ ịgụwa akwụkwọ gị ka i wee nwee ike ịgafe n'ule ahụ kekwe n'ihe ọ chọrọ ka m mee agụgụ nụ m akwụkwọ ka ike ahụ nke ihe ọ chọrọ ka m mee na ike gwụzie m nnọọ ike gwụzie m ịma godi mmadụ nwanne m nwaanyị ịma na ọnwa onye a na-akwa ihe akwanye onye na-echite ọnwụ gị ọgwụ anaghị akwanye ihe akwanye n'ihe ihe eji nwayọọ jee gụọ akwụkwọ gị ka mma ma ebe a ka ọ ya aka nwa ọnụ m nke m enwe ka nsị ka dị ya nne m jụrụ na ya na-enye m ego ahụ ka ị gwachakwuru ya okwu ọjụ ndị ibe m niile agachala mahadum sọsọ m nwaanyị anọzi n'ụlọ nnarụ ha n'ụlọ ọ gafe ihe m ga-eme ọ gafe ihe m ga-eme ọ ga-awụ ihe m ga-eme obi adịghị m mma bịa gwa ya ka ịgwa na akwụkwọ dị ma nnọọ ya ya ka mma akwụkwọ m gụrụ akwụkwọ m emere m onye ha Chukwu gọzikwa n'ọnụ nwa nọdụ n'ala iru na-amakasị n'ụtụtụ a ụnụ dịka ụmụaka Chukwu gọziri agọzi ngwazisi na ike n'ụbọchị taa anyị ga-abanyekwa n'asụsụ Igbo n'ụbọchị gara aga akọwatara m ụnụ ife asụsụ Igbo bụ n'ụbọchị taa anyị ga-ebido na ka e ga-esi wee na-ede ife edemede n'asụsụ Igbo n'edemede asụsụ Igbo ife a na-akpọ nke a bụ onye ya nke a bụ gịnị n'asụsụ Igbo ife a na-akpọ nke a bụ gịnị ọzọkwa ife a na-akpọ nke a bụ chi ya mechie ọnụ gị
ka iji daa une nnere n'ụbọchị gara aga ị na-ekwu ọtụtụ okwu nke a bụ di ya ka m ji gwa ụnụ n'asụsụ Igbo amaka ọkwa ịbụ ka o si asọ ụnụ ga-ejisi ike na-amụta Igbo ọfụma maka na Igbo emego gịnị Igbo emego gịnị anọkọta nnọọ na be m sị nnọọ ka m bịakwute ka mụ na karịa n'otego nna ha aghasakwa ndị nke ụkwa ịbịakwa nke ka ihe esi gbazi ọtọ etidi agha agwa ọtọ ha bụgodị nke anyị ihe gị na Chikanso na-eje na ụlọ akwụkwọ ya na ego Chikanso bịara sị m na nna ya nyere gị ego ka inye ka o wee baa n'ụlọ akwụkwọ ikweghị enye ya ego olugo na otu a Chikanso bịara kpesara gị maka m ọ ya ba kpesagburu ma ọ hụ nwanne ya nwaanyị ka ọ bịara ọ bụ nwanne ya nwaanyị afọ n'aka nwa biko ịgbasara mahadum a chọrọ ịpụ nwa ha mana ọ chọghị ịgụ akwụkwọ ya achọrọ nka Chikanso gụọ akwụkwọ ya menye ya bụ ego ya ji ego ọgụ akwụkwọ ya ka ọ kaba na aba ka ọ mbido kịta akwụwa kemgbe o ji ebi gbagodo mgbe o ji ebi na mbido kịta akwụwa nyonya obi onye mgbe Chikanso ga-egụ akwụkwọ ọ mara otu ụmụazị ndị ọzọ si eme osi onye ahụ gụọ akwụkwọ wee nwee ike gabiga n'ụlọ akwụkwọ wee nwee ike baa mahadum menye ya bụ ego menye ya ji egụ akwụkwọ chekwa ya eche maka na ụmụazị ibie ya amụkwe ya amụ ihe mgbuo ya agabiga na ihe ihere n'elu nwatakịrị ya nụwa ihe ọ n'otogo ịchọ ka ọ nọzie n'ụlọ ịchọ ka ọ gaa akwụkwọ nwanne m nwaanyị ọ gị na-ekwuzi otu a ọ ya bụ ihe na-eche ihe ndị ọzọ ya ha kwube nke ahụ gbasara akwa m kama ihe m chọrọ bụ ka ọ gụọ akwụkwọ achọrọ m ka ọ gụọ akwụkwọ ya gosi akwụkwọ ike o gosi akwụkwọ ike o wee nwee gafega n'ule wee soro ibe baa mahadum mbido kịta kwụwa kee mbụ ya ebi makwụ abịara m ebe a ka ndị enyi mmanụ onwe ihe idebere nọrọ ebe a kọrọ m aka ọkụ Chikanso onwe ihe na-enye biko ka njekwa nna m ukwu nakwa n'ụlọ na-eche m ebe a na-akọrọ m akọ Chikanso asịrị Chikanso asịrị ihe ọzọ ọkwa ka ị na-afụ antị ọkwa ka ị na-afụ kedu ka nne m n'afọ ga-esi kpọọ m ụdị asị anụ kedu ka nne m n'afọ ga-esi akpọ m ụdị asị nne ọ sị gị na nne ga-akpọ gị asị ịkọ esi kpọkwanụ gị asị ọkpọ gị asị ekwuzigo n'ụdị okwu a biko achọghị m ịnozikwa ya ọzọ achọghị m ịnozi ya cha na ọnụ gị ọzọ antị ihe nji na-agwa gị na nne m kpọọ m asị bụ ekwentị ntị ya gụnye m kamgbe nne m ajụ eji m n'aka na nna m nyere ego ahụ ọmajụ na onye na-ego ime ekwentị a ekwentị anyị ji emechi ule ma research n'ụlọ akwụkwọ ndị ụmụaka ibe m enwecha n'ekwentị ọ bụ ụzọ nke manya dị n'iche nne onye egonye gị ewe n'iwe wetuo n'obi ala mma afịa nne hapụ mma akpụ ya okwu mma afịa mechaa ka m fịa wetuo obi gị ala ewe n'iwe oge ọbụla ị na-afụ ya nke ịfụrụ afụ gị nwekwu ihe mfụ oge ọbụla ọkwa ka nne ekwu maka mgbe m ga-eme na asị Chikamso emela mgbe m ga-eme na asị na Chikamso emekwa anụ ọzọ ọkwa ka nne ekwu nne bịa ka ịnwe mọt ewe n'iwe bịa Chikanso ya na nne ya makwe nka nzo nnọọ ike ebe a ke nnọọ dị nwa dị ihe nka nwanne m nwaanyị ofu ihe ahụ mama m nnọọ ike agwụgwọ m biko hapụrụ m n'aka ka nzo onye nkụzi oke
bụrụ ihe ị ga na-eji na-agbalị uru ị na-aghọta ihe nne ọ bụrụ ihe ị ga-eji ọbịa dịka ịbịa bidozie nwebe mwute o nwere ife mebiri emebi ma ofu mkpụrụ o nwere ife mebiri emi otu a mụ na gị si wee kwu ka o si wee dị n'ọna njezi ka m fụ onye isi na-elekọta ụmụ akwụkwọ nnuo yanwa na onwe ya kụbata akụbata yanwa na onwe ya chọọ nnọọ ịkwụnye n'ife anyị na-eme solu mezie ya ọfụma wee nenesi anya wee sị kama ikpo ya libịa na klaasị na ọ ka mma ka mụ na ya gbaa anya bụ egwu ịghọtago ya ọ bụrụ ife ị ga-eji ọ dịka na mụ na gị kwụsị okwu na ma emerọzie aka m kwụkwa ebe niile o nwere ife mebiri emebi ya na nke a bụ akwụkwọ ị ga-eji wee dọla ego ịnụgo were ego dị na ya wee nụọ onwe gị anya iweli ya ije dọla ego dị na ya welu nụọ onwe gị anya esi na ọmụ nwe nka ka ife lụkwara iji enye m ego niile ka ife nlụ iji enye m ego niile n'anya ụmụ ife nchọ ka ịghọta ndị nwe anụ ọzọ ka nwere ike ịbịa ifuru Chidimma nwa ma ife gbasara ya dị m mkpa ọfụma ife dị m mkpa bụ ifuru nwa nwaanyị Chidimma tinyere ya anya inwe nsogbu ma ncha ọkwa Chidimma ma nke a na-ede ede ma nke a na-agụ agụ ịmala ebe ọbụla ị ga-esi wee nyere ya aka mee gịnị nyeli ya aka ịnụgo ị nwere nsogbu enwere ife lụrụ gị wee nye m ego niile a iwe na-akọ akọ ka nlekọtara gị Chidimma ọ bụrụ m okwu Chidimma madam ewezila iwe maka ife ọbụla mebi na iwe mgbazụsi iru ọ bụkwana maka gị maka nji agbarụsi iru ọ maka ịma na enwe ka ndị nkụzi ibe m si eme mana ụlọ akwụkwọ anyị kịta enwe onye ọbụla metụrụ Chidimma aka ife m ga-eme onye anwa rapụziri m okwu ma ego niile aka inye m enwere ife nlụ iwe na-ekwu okwu Chidimma elekọtara gị ya nsogbu adụ gbakwa mbọ na-enyekwa aka mana nke a na-ede ede ọ bụrụ ma nke anwa mana nke a na-agụ agụ ị nwere nsogbu ma ncha mụnwa ga-elekọtara gị n'ụlọ akwụkwọ anyị ma mbọ dị egwu ka m malụ na enwere onye ga-emetụ nwa gị bụ Chidimma aka enwere onye ọbụla nwere ike imetụ aka na skuul a ọkwa mụnwa enwere onye ga-emetụ ya aka na skuul anyị maka na amaghị m na ị bụ ezigbo mmadụ ụka makọ ya na-arụ mụnwa na nke a enwere ife lụ iwe nyesi ya m ego niile ọgba ọfụfụ mụ na gị kwụ nne m ezigbo mmadụ udo dịrị gị onye metụ Chidimma aka na skuul a rapụzi ebe m ga-eme udo dịrị gị ndewo nwaanyị abụka ezigbo mmadụ Cái vô. Ê, ê. Cái này. Cái phim này bela akwa. Onye nkụzi nnọọ. Ife me. Onye nkụzi ọkwa nne m. Nne gị kwa. Nne m jụrụ anya na-enye m ego ka nso ibe m gwa jambụ a na-agbaba mahadum. Ha gịnịzi? Onye nkụzi amagwa m ya ọzụ n'anya mbife menụ. Nye maka njikpọ gị na-ayọ gị ka ibe anyere maka gwa ya okwu. Ama m na ihe ọ ga-ekwe. Onwe ihe mere ya. Nkụnye m mere nne m.
na-ejekwere ya ozi ọnya kịta mba kịta ka ọ gara nzukọ mgbe ebezila emecha mmadụ ka ngwa ya ka iso ibe gị gbaa anụ jam ibe ha na-agba ọkwa ka ịba mahadum ka ikpo maazị ibe nsogbu adịrị ebezila akwa abịa m maka anyị chika nsogbu ahụ mana abịabụgo m izuụka gara aga ọ bụrụ na o chika nsogbu akpọrọ m nne nnọọ ama m na udo dị ọ maka ọ sị kwere enyi nke wee nene wee gbaa jam wee baa mahadum so m si ka m bịa ka m nye ọnụ gị tinye n'ego ka nwee ike wee gbaa jam wee nene niile soro ụmụaka ibe abaa na mahadum maka n'ụwa kịta ntakịrị agụrụ akwụkwọ a nọkwa n'ụwa saka asị ka mba ka anyị yọọ gị biko n'ime na ebere n'enye ego ọ ihe a ka chika nsogbu gwara gị ọ ihe ọ gwara m ji bịara m chika nsogbu nwaanyị ekwala pụta ihe ngwa chika nsogbu na ọ ya agụ akwụkwọ tupu ọ gabiga ule mahadum ka bụ eziokwu ihe na-esekwu mụ na chika nsogbu bụ na chika nso si ka m nye ya ego ka o wee jee mee nsobiaka ka onye mee nsobiaka ka e wee tinye ka o wee soro ndị nwetara mahadum wee jụrụ nsobiaka kwa mba ọ bịazi ezi gị na m ekweghị enye ego jam mba a sị ya na oyi agụ akwụkwọ ya o wee nwee ike gabiga n'ule kezi ka ọ bịara gwa gị na m ekweghị enye ya ego jam chika nsọ ọ ga-arapụtakwa m n'ụlọ ihe na-ese okwu bụ na Chikamso chọrọ ka m nye ya ego ka o wee jee nye ndụ na-eme ule ka ha wee merie ebere ka ọ gabiga n'ule ka o wee nwee ike gaa mahadum wee jụrụ nsị a na m ama enye ya ego na o ya agụrịrị akwụkwọ ọgwụ akwụkwọ ya ọpasị ya ọ gabiga n'ule ịsọbịa aka na m ịsọbịa aka ọ ya bụ ihe na-ese ọ ya na-ese gbanụ mfịa m ga-agwụ ya nwa bụ onye tinyekwuru ya aka ka ọ gụọ akwụkwọ ọfụma nke wee pasị ahụ ọ dị mma nne o nyekwuori ya aka ọ ga-amasịkwu m ma enyere ya aka o nne a sị ya mbido kịta nsọbibe nsọbi aka oluzi one mgbe ozugbo anọ chere ka m wetere gị mmanya ka nwata gwara ya nweta Chikamso chere Chidimma ọ gịnịkwa nke iru gị gbalụsiri otu ọ gịnị na-eme gị ọkwa mkpụrụ ụbọchị onye gara aga ka m na nna gị kapụsiri n'ekwentị nkọwasịara ya na ị nwere nsogbu na ife niile na-aga ọfụma nya ka ịnọkọtakwa zọrọ gwomgwom nata ọ gịnị mere obi adịrọ mma biko obi adịrọ mma mọmị emu na ndị nkụzi anyị ka na-eji eji onye nke bụtọsị weta ego ka eweta asị ya gị ụtọ ka m esi n'ige francha n'ige ego eji ozugbo m ego n'aka ka mma atọ na-eme ihe nwa ego kwa ọnya ka iji nwa ya egwu adukwu m ego kwa ego mmaka ka iji nwa ya ekwu ka o nwere ife ọzọ ha si ga-eme ụmụkwa si ego ife dịkwa m mkpa bụ akwụkwọ ha ka ị gafee ọfụma ruo n'isi iruo mfanyekata gị nsogbu onwe ifefasị ndị ọzọ mee ndị otu gị onwe ifefasị ndị ọzọ mee ka fa wee gafee n'ule imee ya mkpa m niile bụ ka m fụ na ịgụrụ akwụkwọ ga gụruo ya n'isi inugo ọ bụ maka ego nke ahụ abụrụ nsogbu na ị kwesịrị ịma na ọ bụrụ nsogbu o nwere akara ekwentị ndị nkụzi na-anwụ ka maka mama ma asụgbunye mfe ego ọ na-abịa ka irughị gbalụsiri otu
maka ego nwa bụ dị ego ole? 08037522761. Maazị Jonjolo. Maazị Jonjolo. Ife anyị nwere taa bụ ịmụ okwuchukwu. Gịnị ka m kwuru? Ịmụ okwuchukwu. Ịmụ okwuchukwu. Akụkọ banyere Lọt na ezinụlọ ya. Kedu onye nwere ike ịgwa m akụkọ ọ bụrụ na o nwere ife ịmaalụ banyere Lọt na ezinụlọ ya? Kedu onye ga-agwa m? Ya bụ akụkọ banyere Lọt na akwụkwọ nsọ. Onye nkụzi anyị, anụgo m maka Lọt, but echefugo m ya. Onye nkụzi anyị, akụkọ m maara banyere Lọt na ezinụlọ ya bụ oge Chineke gwara ezinụlọ Lọt ka ha jeele ya ozi, bọdụtụ nnupụ isi nke nwunye Lọt nupụrụ. Chineke ziri ya ka ọ garịa ozi n'ebe dị otu a, bọtụ oge ọ na-aga ya enekwa n'anya n'azụ, maka site na nnupụ isi nwunye Lọt nupụrụ wee n'anya n'azụ wee si akpa nnu. Nke a bụ ebe m maara n'akụkọ. Ngwa na ịgbanigo ịgbanere mana ọ fọrọ. Nsogbu adịrị, ọ dị mma. Dịka anyị na-aga n'iru ịkọ akụkọ, akụkọ banyere Lọt. Dịka anyị na-akọ akụkọ banyere Lọt, Lọt bụ ezigbo mmadụ. Ọ bụ ezigbo nwoke nwere ezinụlọ. Ọkwụ nna-ede ife nna-ekwu na-edekwa n'akwụkwọ. Lọt bụ ezigbo nwoke nwere ezinụlọ. Ọ mụtakwara na ụmụazị, mana ụmụazị ọ mụtara bụ ụmụ nwanyị. O wee ruo otu ụbọchị, Lọt wee pụta n'ama. Lọt bụ onye obodo a na-akpọ Sodom na Gomora. Gịnị ka m kwuru? Sodom na Gomora. Obodo Lọt bụ obodo a na-akpọ Sodom na Gomora dị n'akwụkwọ nsọ. Lọt wee pụta n'ama obodo. Ndị mmụọ ozi ọ fụrụ ụmụ nwoke na-abụ, mana ọ maghị nọ ndị mmụọ ozi, mana oge ọ nere ha anya, mmụọ Chineke mere ka Lọt mata na ndị a abụrụ mmadụ nkịtị. O wee kpọọ isi ala wee sịfa, ọ kpọrọ ha chi, si ha biko, maka na ndị ahụ dịka ọ nere anya, ọ fụrụ na fasi esi na ha bụrụ ndị obodo ahụ. Ọ na-efe anya n'ume fụ na ndị ahụ kwesịrị ịkpọbata unu, ma ife ọzọ emegodo ọ bụrụ mmiri okunye ha. O wee fụ mmadụ na-aba, o wee sịfa biko solunu m ka unu jee na be m unu wụọ ahụ, unu agbanwe afọ unu, ọ bụla echi unu bidokwa na njem unu. Ọ na-ejiri akwụkwọ wee bịa akwụkwọ? Mụ na ya so. Mba, na ị kwesịrị iji akwụkwọ nke gị. Ama m, echefu m echefu. Nsogbu adịghị. Ama m na ọtụtụ n'ime anyị n'ebe a taa ama mmenwu ụdị omume dị etu a. Onye mere anyị ji wee sị ka m kọọrọ unu akụkọ banyere Lọt.
ka unu nwee ike ịma ka esi ebi ndụ dị mma maka na ọ nwere onye maara ụbọchị ọ na-afụ onye inye aka ya. Oge ha fụrụ Lọt wee kpọrọ ha wee na-anabie. Ọ maara na ndị a bụ ndị mmụọ ozi Chineke maka na obodo Sodom na Gomora nwere alụfa na akpa ka ha wee mee ha ka ha wee kpasa ndị ahụ alụ ama ha na-akpa mere Chineke ji wee chi ibibi obodo ahụ. Mana akụkọ a ya bụ akọ mma akọrọ n'ụbọchị ọzọ. Ị nwere ajụjụ? Onye nkụzi, ka ebe ga-ahụ n'ime akwụkwọ nsọ? Ihe a bụ ihe m na-ene anya ka unu jụọ ụmụ kemgbe m na-ekwu okwu a. Ebe ị ga-afụ ya bụ na Genesis isi ole? N'isi nke 19 amaokwu ole? Ibido na ego na amaokwu nke 6. Ihe ebido ego na amaokwu nke 6 ịgụbazie ya ị ga-afụ ma etu nwunye Lọt si wee meche wee igidi nnu maka mkpochi ntị onye a gwara okwu ọ na ha n'ife. Ama m na unu ncha niile ga-abụkwa ndị na-anụ ife na-anụkwa n'ife o. Unu anụgo? Anyị na-anụ. Mee ntị mee dịka esi wee kwuo unu. Dịka unu na-achọ ịba ka unu ya esi wee bido lebe ule ịbanye ụlọ akwụkwọ mahadum, biko na-anụkwa n'ife ka ihe mere nwunye Lọt hapụ ime unu. Dịka unu na-eme nke a, gbakwanụ mbọ na-asụ n'asụsụ Igbo, sụsiekwe na Igbo ike. Unu esokwana na ndị na-asụ sụpịrị ịsụ asụpịrị irofuo na ha na-asụ ana nna gị. Sụbakwa na Igbo na asụsụ Igbo bara uru. Ka unu na-eme nke a, ama m na onye nwaanyị ya anọnyere unu. Ka m fụkwa unu ụbọchị ọzọ. Gbakọrọ na onwe unu aka. Asị m ka ndị ụzọ ya oge mgbaghara n'otu m si wee na-emeso na-agwụ n'oge gara aga nke ụgbọala. Chikanso, ọ gị na-ekwu ife a ka mmadụ ziri gị? Biko agwa m a na-ekwu. Chikanso, tụwadị onye oge m na-elele ihe onyonyo n'ime ụlọ ka e gosiri ebe a chụpụrụ ụfọdụ ụmụ akwụkwọ mahadum Chineke maka na ha batara n'ụzọ na-ezighị ezi. A sị na ewetara vice chancellor ọfụ wepụ nke ochie n'obodo ahụ. Nke ọfọ a bụ onye nyokwutere na o nwere ụfọdụ ụmụ akwụkwọ batara n'ụzọ na-ezighị ezi wee chụsịsịa ha niile. Ị na-agwa m eziokwu? Ifugo n'ihe a na-ekwu. N'ọya ka m ji bịa ka m gwa gị na achọgo m ịgụ akwụkwọ. Achọgo m ịgụ ya ngụ akwụkwọ m jiri aka m mee ule ahụ nafere n'ule ahụ. Achọghị m ịdị ka ha mbanye achọrọ m iso na otu onye n'ebe ndị a na-anụ olu ha na obodo anyị bụ Naịjirịa na mba Afrịka. Achọrọ m ka m soro na ndị ọ na-anụ olu ha dịka Ngozi Iwu Ala ya na Obi Ezekwesili na Uche Obianọ nwaanyị ndị ọzọ. Chikanso, Chineke ekele dịrị gị. Uche gị abatago. Ọ ihe abụ ihe ahụ na-ekwu. Ọ dịka mụ na gị ọ na-anụzi ọgụ. Nne, gụọ akwụkwọ
mụ na aga na-aba mba. Hei! Nne m o! Hei! So ikwetego n'ihi agụ akwụkwọ gị. Fugo n'ihe a na-agwa gị n'ihe. Hei! Nke a atọgbuo m. Atọgbuo. Chikanso. Hei! Ifugo ihe ahụ m na-agwa gị. Ọkwa ifugo n'elu. Ifugozi elu na m anaghị emegbu gị emegbu. Na ezigbo ihe ya bara uru ka m na-agwa gị. Ebe chi na-agọtafie m. Ọ dịghị ya sị na mụ na gị na-anọzi ọgụ. Kenegiri Chukwu. Nne o. Nne m ọma. Nsogbu adịghị. Ihe ọbụla ị chọrọ kịta m na-emere gị ya. Ịbịago n'uche gị. Uche gị anọtago. Nne ya ọma. Ịmakazi nnọọ. Ị bịakwa? Ị chọziri ka ị na-anụ m aka azụ nọ? Nsogbu adịghị m. Rutebere m echi. Ị na-anụ? Rutebere m ndị abụ ka mụ na gị so. Ka m gotere gị ya bụ ekwentị. O ga-enyekwuru gị aka mgbe ị na-agụ akwụkwọ. Ị na-anụ? Nsogbu adịghị. O nne. Ada ukwu m. Ada obodo oyibo. Ada nne na nne ya. Chebala. Ada jelu mahadum wee nata. Ya ife na-akpọwa m nkịta bụ na-egusigo mahadum wee nata. Ọkosi wee mee. Obi bụkwa m sọọsọ pọli o. Adam, obi na-atọ m ụtọ na egusigo nnọọ nata akwụkwọ abụrụ ihe gara aga. Tụnyelụ nne gị azụ ka wekana m ke ka gị na ife si wee mee ka ị gasị ihe mmegasịrị m. Onweghị dị chebe n'ebe afọ nnọọ nsogbu ụmụ akwụkwọ n'obi. Ma ndị na-achọ igosi n'ọfa nwa bụ ọkwọ n'isi n'ọfa nwa kacha agụ. Onye ga-ebute akwụkwọ nke a na-akpagharị nnọọ na-ebugharị akwụkwọ n'ụlọ akwụkwọ. N'aka gbasara efe mụrụ na-agụchabụ. Dọkịta ndị gụchabụla akwụkwọ soro pụta na onye ihu sef ka na-asị ka gbasara. Ya emezi n'ọnwa na-atọ na-abịa abịa na ije njefe ala nna anyị. Chalụ ife ị na-akọwatalụ m kịta bụ n'ọnwa na-atọ na-abịa abịa ọnwa ịtọ ijefe ala nna Ugochi chai ebido na-atọ m ụtọ. Otu a m agụrọ m tọ mgbe m kama ya na-akpọ m iti ife nchọ bụ ka o doo m anya gị na nwa m anụ ma ga-olu ebe akwụkwọ jedebere. Ị ga-agụrụ ebe o jedebere. O nwere onye ya emekọtapụta kwa ama amụ onye si na m agụrụ ọfụ na ada m ogoro n'isi. Obi na-atọ m nnọọ. Ihe fọzi gị taa ka anyị maka esi ka ebido chọta bọọlụ ọlụkwa Chidimma, ị na-ekwuzi nnọọ ka ị nwere onye nna gị. Ndị oyi nna gị na ikem nwere ọkwa ọrụ ebe dị iche iche. Sọsọ ife m ga-emedebe bụ n'ekwentị. Chidimma nwa m agụchagokwa o tinye ihe n'ọrụ. Iche nọ ka ị bịa bido kpagharịba were ọnụ ụzọ ofu mba nụnụnụ. Anyị etofego nke ahụ. Nwa m enye na onwe gị nsogbu. Arụ dị gị mma. Ego nna gị na-apụta gị n'arụ. Onye nlere anaghị anya ọma na ego adọ.
akwa nchichelụ onye nwaanyị a na-akwa akwa ka anyị na-achọ ka nchọta odele ọ ga-akwa nke a maka nnọọ aka nnene taa kwesị na anyị eje nnọọ nzukọ esucha mi ọ bụrụ suluke adị m na ụdị m iji m egwu nne ọkwanụ ọrụ ọnwa nji chọ ka njem onwebe m ejifọba eji chọọ ọrụ onwebe m etinyebe ya isi na nna achọ ọrụ anwụ na-achọkwa ka ọcha dị m chabanye m ọcha n'anya nnekwu m na-eji karịa ka m si eji ike agwụgo m mmadụ isi m eji na nsị n'ọnwụ ka mmeri ka m na-ọgbọ m chọọ ike agwụgo na mọzụkwu mfe m nyere ọkwa na agwa ntị n'ọnụ ịma na ngwa gị rapụ isi ọnwụ na ị ga-ejecha ọrụ ka ụmụaka ibe gị ngwa rapụnụ gị ka ịfụ na ife a na-achọchọ nchọrọ nchọ i wee jecha ọnụ ịchọta gị ada m ji ezuo ike efula ọrụ inwetaba ọrụ echi niile n'ụtụtụ ụwa arụ kwado ka njenye gị ọrụ ebe m na-akpọ gị eche echi iluru ala enweta ọrụ eluru anya ozugbo ozugbo akụkọ ọrụ ego ọnụ ụtụtụ ada ọgaranya golibe na ị nwere nsogbu anyị zụrụ ife a na-eme ebe anyị na-ejikọta ọ dị ka ndị a ewe m n'ọrụ a sị ka m jụọ mụ na mama Adamụ cherekwa ọ ife a ka ị nọ na-agbalịsi n'obi gị na-atụgharị uche ma ga-enye gị ọrụ ịmakwa ebe anyị na-aga ịmakwa ebe anyị na-aga ebe anyị na-eje ka nje nweta ụzọ ọrụ ihe abụ n'ụlọ ọrụ ọyị nna gị ịmakwa na nna gị so na ndị nwe obodo enwe ị nọrọ ebe a na-anyị onwe gị na-atọkwu onwe gị ma ga-enye gị ọrụ enyere gị onye ka a ga-enye na ya ka gwa ị ma na anyị jeluru anya n'ụlọ ọrụ a wee si aka etu wee were faịlụ wee debe n'ọfịs n'anya ka ngwa okwu ụlọ ọrụ adịrọ okwugodo ụlọ ọrụ adịrọzi mana ọmụ ụbọta gị eruo kama ya achụpụ onye na-anọnye gị ọrụ ịlụba ọrụ gbasapụ iru inweta ọka njọ anyị maka a ga-esipụ ihe a na-apịa apịa ya ọrụ abụọ oge mgbe ị na-agbalụ iru iwesịrị ọrụ enwe nwa mbụ a na-eme obodo eme ọ na-ekotoro ụgbọ a na-enye ya
gịnị ka mma na-akọrọ gị ka mma ka esi wee gbago ọma m nachie nnọọ n'ọlụ sịka nnọọ iwu na mụ na ha ga-emegide ihe nke alụ nnọọ na mma nnọọ solu ndị ọgbọ bugide akwụkwọ afụkwa n'isi na ndị gụrụ efe enweghị isi na abụ nkịta ọlụ nna nna owu mechide mmadụ eripọtụ ọwụlụ nsogbu onwe nnọọ ihe dum n'isi a onwe ihe dụ ebe a Chidimma ekwugolo ọtọ tee onwe gị ule imego onwe gị ihe dịka si mụcha nwa n'ụlọ mmadụ na-eripọtụ nsogbu agwụ ndị a na-enwekwu ọ na ha ji ego fachaghị na nọcha n'isi na-eme mespet ka m na-azọfa maka fajika mmanụ akwụkwọ mana nsogbu adịrọ nnalụ nwanne nne m ka ọ si wedu maka onye maka ihe a niile si n'aka nye maka ọ si n'aka mkpu ya ọsị m mejinye na ọhịa wee ego mechikwa ọnụ ngwa n'ọlụ na ihe eji ego mechikwu m obodo nsogbu adịgo mma agbọghị n'otu o si ka m esi wee gwe dị mma aga m niile nke nwa nke ime nne mpụta n'ilo gịnị ka nna pụtara ịbịa nye ebe a nọ jụrọ gị mma n'obi ọ kapụkwanụ m ka m nọrọ ebe ahụ maka ebumnobi gị emezugo ọkwa achụgonụ m n'ọrụ maka na medepụta onwere ofu mkpụrụ ripọt ọngụ maka ihe a si n'aka ọgọ na ịgba m nkịtị nọọsụ ndị ọgbọ ngụọ akwụkwọ nwa isi na mmadụ mana ihe m na-eme nkịta nwa achụgo m n'ọrụ mechie ọnụ ha agbaghị ka ụkpaka chọchọchọchọchọchọ negodi ihe ị na-ekwu negodi na-achụgo gị n'ọrụ na ị nwere ike ide m ripọt ka m jigodi gị ya etu a niile ịra ripọtụ nkịtị n'ịgụrụ akwụkwọ jee mahadum nata ide nwụrụ ripọtụ Chidimma ọ gịnị bụ ripọtụ ka ife si wee mee ka ife si jee n'ụlọ ọrụ ka unu si jee ebe unu jee ide ya n'akwụkwọ nya ka inwe nwere ike ide nwu achọghị n'ọrụ nna onye ị na-enata wee bịa na-akọrọ onye ị na-ekwu ịbịa nnọọ n'ụlọ nke ịmụọ ma na medite nwere ripọtụ nsogbu adịghị maka ọ ga-egba m n'ọdịdị nsoro ibe ngwa akwụ ya na-ekwu ihe na-ekwu nsogbu adịghị dịbezikwala na olugo Chidimma isi kụzi otu a wee na-agwa m okwu gịnị ka m lere onwe m ife ọgwọkwa m na nwaanyị osikwana m n'aka ife abụ nnọọ mkpụrụ ọjọọ m ji aka m wee kụrụ onwe m ifele emegbu ọnụ ịka m na-esi akụ ifele nke nwetetara tinyere ifele nke na achụpụsịrị n'ọrụ kedu iru mụ na di m ga-eji afụ ndị nne na nna mara ihe ọ bụ nnọọ na fa ya esi na nke nwa wee mụta ihe ka hapụ ụmụ ha ka ha gụọ ọrụ n'onwe ha akwụkwọ ọ bụrụ nke iji ego na-asụ n'ebe niile na-eme ebe niile nekene ule ntere onwe